Ụmụnne m unu ọsọ wee bee ka gagagaga unu ọsọ gịnị ka anyị nọ n'elu ya unu ọsọ wee bee ka generation a nọ n'ihu na-aga unu ọsọ ebe ka ha nyawa na katrela agaje. Anọ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nọ m za ya sị m lekiridele ihe n'ugbo ene na nwunye ya lụrụ ya hụkwara na n'anya ya na-eji egwu na enwebeghị ihe nwa ya nara ya na-enyebe ya ma ebe a ka problem ya shi because ya maghọta ihe niile ya na-enye nwunye ya ka ọ dị happy and she kept coming for more. Na ya alụla nwaanyị na ha chi ụmụ atọ ya chi na ya na-akwụ ụgwọ skuul ụmụ ya, ụmụaka ahụ aṅụọ na akamụ n'ọya, ụgwọ ụlọ ya na-akwụ na naanị ihe nwunye ọrụ ya na nwunye na-edenwe ụlọ ime ụlọ ya na-adị sparkling clean, enweghị clean all the time. Na ebe ya weliri ya aka mefe ya na-eru ala ọ chịrịla ọsa na mmiri na nwunye na ọwụ ga agbasa ntụ and ọ mechiri kit ụmụ ya na efilie na ọwụrụ dawa na elonu na ọ dịra ya enough. Ebe ya kpataga ya kpata ya ji eme ego ya nwetaga ka ezuru ha. Nwunye ya gwawe sị na wụnụ ya gaa nọ n'ụlọ ya emepere biznes kemgbe tigere 3 million naira ka aha akpụrie ego ahụ apụta biznes food mepee ha another one ya ma ego ole ya tiri ka aha akpụrie biznes food ya hụ ha ego enweghị shi ọ zụrụ asonye megana biznes ọ ka na-anakwa ya ego custard anaghị ego milk ka aha food ọ gara ha bịa n'ọwụ bekiri ka ya chọrọ ime bekiri ụmụ ebe na-eme keeki ihe wedin ụmụ ihe na ya gaga mụọ ya jiri ya mụọ igbo na ebe ego na ya so ngwa na ele ebe a na-amụ ya ọgwa ya na ihe emecha na nkwagharị ya ga-erejista ya bige ya otu enwe moto ya siziburu ebi ihe chi ha eke moto ka o were na-adịrị izi ịga ka ọ na-akpọrọ nwa eke nta na-aga. Nwunye na-emezi tọnụzie dị biznes dị ịmụ ọrụ tụ ishi oloro shinolo ọmbụ ụfọdụ kpere na fon na ha gaala sidewalk ya na madam ya na ha gara enwere ha gara bede ha gara ha traditional marriage na ya ga alụ na ha ga-eme agbakwa nkịtị ya ka ọ mụọkwara ọrụ ncha mụcha 6 months ya chọtara ya shop ọ kọstọ ihe ndị na-eji eme ihe ndị ọ mụrụ ya zụchara nye ya ego ga zụcha ndị ọ bịa ha na enwere otu meshin ya chọrọ ịzụ meshin ahụ eji eme isi ka eji eme ke na very big gigantic machine na meshin a na-ere 1.8 na ya nye ya ego ahụ na ma ịgba ya gba ma gịnị na ya nwere somebody ya ga-ese ndere ego ahụ na Germany onye azụpụtara dị meshin ya jụọ esi madam ya nwere meshin ugbu a na ya asị mba o na enwe ndị ka madam ya na-eyuzu na ya chọrọ ka ya were ka ya ga-eme ọfụma kara madam ya gwa esi madam kụziri ọrụ enwe dị meshin ya mụta people na-akpọ ya ọrụ ya enwe apprentice gụnwa ebido nwebụ onye kpọrọ gị enwebeghị ọnwa be gị na-akọ aka gị ga-ebute meshin ibute meshin onye ga-emekwere nye operate ka e wee jos gaa nọ n'ịntanetị hụ meshin dị cheki ego ole sị ebutere ịma na ụfọdụ meshin a na otu esi eme operate a na-akụzi madam nwa enwe ya gasị na kpọọ madam nwa gwago otu esi yuzi ya enwe ndị ka madam nwa nwere yuzi wee ya nụnụ nwunye ya gbabiri shekọ n'ala na ya ga-ahụ dị meshin na ya ga-agbape shedi ya na-ele nwaanyị ihe niile shedi na-eri di ihe niile azụrụti ebe ahụ na-aga ya gba nkịtị. Leta ka ya bịara chọpụta na fonu nwunye na onye a chọrọ isendịrị dị 1.8 million naira eji azụ dị meshin na ọwụ ex ya nọ Germany na ọwụ onye ex ya ka ọ chọrọ isendịrị dị money ex ya sanga isi ọ na-enye ex ya update otu o si na progress na ahịa ọ mụrụ ex ya gwagwazie na enwere meshin a na-eji eme ebe a ex ya gwaghị ya gbasara dị meshin ya na-asịzi okenye ka ya nata di ego sendere tocha di ya jụ ya ex ya jụ asị di ya ga-enyekwana ya na ego ahụkwanụ ọwụ na ego onye nọ na Nigeria ga-squeeze pụta like that ya sị na di ya dị oke na ka ya nata the money na sendere before next week. Mgbe aka ya bịa ghọta ihe pressure nwunye ya gbaga because of that meshin ya jụọ nwunye esi na ọwụ ex ya ka ọ chọrọ ịnara ya 1.8 million sendịara ọkwa na sendị ego ahụ return ziri ha ehụhụ meshin na ya nwa gaga Germany ga nata the money ka ọ ya nwa nọ ngala nwoke gaga ịgbawa ex ya ụgwọ ego ahụ ka ọ ga-abịa ka ọrịa so dị ego ahụ ala nakwa hụ na iberibe ọrịa. Nwunye agwa ya sị na ọ na-eme ka ya adịkarị jealous na ya na-adịkarị jealous mgbe niile jealous na ya ama na-eji ya
na ya na manage ọ na-efili na this and that and that and this. Yes, okay. Mana message ahụ na enwere another one ya gụrụ ebe nwunye ya na-agwa ex ya that na enweghị ya nara die na-enye ya na die nọ na die na eme ndio because ọ ma na ya onwe na-emekwa ndio gwa because na die na ya nwere obere gbola na ọgalọ ndị nwere dịka size of gbola anaghị alọtachanwu beautiful woman like ya nwa so na enweghị di ya na-enye so ex ya jụọ nwunye wow that means na nke ya ka di ya so by far na ọwụ na ya anaghị ekwu ya na-ekwu ya ka ya etoo ya na ọka ya by far mana ọ nsogbu ana mana di ya na ya ma ọ dịghị mma ebe ahụ dị na mma ebe a na di ya na ọ wee generous man this and that. This man na-akọpịrịcho nwanne nwoke si akọpịrịjo that one isi ekwuo ya egbe ya nọrọ nga na chata gwa make arrangement kpọọ driver gwa nwunye so ọhụrụ taa ese na ọhụrụ today ese na ohie n'ime ụlọ ya nọ na ọ mara na ọgwọ ya na ya bata hie ahụ ya na ya ga-eme ikisho na ya egburu ya na ọ ga-adị ndụ akọ ihe ọhụrụ so nwunye ya ụjọ abata ya first time ya wee hụ ụjọ n'ime anya nwunye adọla azụ jụwa ese elekwere ihe ya mere ya sị na ihe o mere na a ga-ediscuss ya n'ihu nne ya na nna ya. Nwunye ya jụọ ese maka machine nwa na ọ chọrọ inye ya allegation na onye nọ Germany na onye nọ Nigeria enweghị ya na diga emege no business na ngwa na ọ chọ ka a ga-ekwu ebe a ga-ekwu ya si good na o buruju akpa niile dọga di ya na-erute ebe ahụ ekwuo ya. Nwunye si wow no gịnị na ya na feel ya ga this and that vru before ma nwaanyị amabaga n'ime ụlọ buo akpa ya na-agwa ya na ya ga-abịakwa ịrịọ ya na ya ga-arịọ ya na ya ga-arịọ ya ya ga-enye ihe ọ ga-akọsi iji bịachi back to his house wee bịa kwụgharịkwa ụgwọ isi again. Ya sị nsogbu a na nwaanyị adọrọ akpa doo ejo burujo nwe make sure na pin afọ kpọrọzie nwa ya ka ntakịrị hapụrụ ụmụ nwoke abụọ. Ya driver akpọla ya gwa ọgọ ya nwoke na ọgọ ya nwaanyị na bịakpa nwunye na ụmụnne adanne so ya chọrọ ịhụ ha mgbe dị otu a na ya ga-alọta. Ọ sị ya nọrọ nga na lo bido kwuwe kọwa distance na jụwezie ọgọ ya nwoke ewepụta phone chat ebe nwunye ya na-ediscuss with ex ya na ya nwere obere gbola mana biko na ụmụ nwaanyị ya wada nne nwunye na ha shift nyeto ha space ka ha pụtụ n'ezi na enwe ihe ya chọrọ idiscuss with nwoke ibe ya. Ọ sị ada nne ya ebilie ka ha na support do nwanne ya nwaanyị ya ebile bazie n'ezi ha pụzie n'ezi ya na-abara nwanne ya nwaanyị si ya na ọ ga-efu gị n'anya ọhịa ya nọga ka ahụ gwaga na ọ ga-efu gị n'anya ime adịghị iji ndị na gị iluzu very soon na iluzu ọ ga-aka aka n'anya ọ ga-efu gị n'anya ka Germany ga-adọpụta na ọ ga-adọpụta si ihe ha nụzi na-ekwu okwu ụmụ nwaanyị ya nọrọ nga yipụga traza yo yisha nwe ya n'ihu oge nwoke na oge nwanne nwunye ekedi ọkpara jụwa ha so nwoke dua m hotel ọwọ ịgasị n'ihe a pere mpe na ele ihe nwunye ji n'aka ga-ediscuss with ex ya na ihe dị ya ka na ihe ex ya ka ya na ya na manage ya because of ya hụrụ ya n'anya na ndị dịka ya a ga-alọtali beautiful woman like her na ọwụ ihe eji sị ka ewelata ya na ebe ọ manage gị na ya managezili ya na nwezie ya chọzi ihe ka ọ manage ya na ọ chọrọzie nye na agaghị manage ya na nwunye nna village na ọ ga-enwe ka ekwu ha okwu taa na-emekwu okwu ihe ndị manụ mere ozukpudo ihu n'ala ememe ya efe n'isi kedu ọkpara nne ya gwa ya si ya biko na ya gaghachi back to business na ọ chọọ ịbịa gbotoro ihe na enweghị nkwụ n'ala ya na ya na-aga ike ọhụ di ya lụrụ isi na ọ chọghị ịlụ di ya ma ọ hụkwanụ di ọzọ lụrụ ya na ịga nga na ọhịa anyị akpọwara bido gwawa mpe na ọ ya nwa mebiri this girl na ọ ya nwa mebiri for one day ọ na-akpọ ya ihe mgbe ahụ ruru karata ndụ ọjọọ n'ime this girl ọ na-ele ọ mara mma lekwa ihe mma nwa ya nwaanyị mara wetara ya ihe kedu ọkpara gwaga nna ya na ọhịa ihe a na-akpọrọ ya na ọ ga biko na ọ wụ by force na ọ dị ya mma ọ dị ya mma o na ọ buole sizes na keke ya mma ya buru na ya alachi n'ebe ya lakwuru nwunye na ya nwa ji nwaanyị biko ji family ụta ga-akashi ha si ya nara ya n'aka si nke ọ mara nnọọ ihe dị ya mma ya mee ka ọ chọọ iwelata efe ọsọkwa nna ọ ga-agbaghara efe ya dịdịre dị ịbịa rịwa bịa towa n'ogologo na ihe ya hụrụ ebe ya nwa wọ eme na cannot take it from any woman ka aha mapụ eji banye na moto ya pụwa
ọ ga-enwoke si na ya mana ihe ọzọ ya ga-ekwu ya sị ngwa na ọ nọtụrụ ha di ya na ọ nọ village na ya nwa nọ township na nwaanyị mba na m tiderekwu n'ọnụ na ihe mkparị awa dị too much na m jụdo elu ụlọ ụmụnne wekwere kwucha m sị na m ihe mere ihe ị kwesịrị ime otu ahụ ishiri si ndị nne na nna dụọ ya ọdụ by the time ọ nọ di ya na kpọtụrụ di ya ha adụkwana ya ọdụ ya nọkwana without you o mechaa ọ ga-akpọchete n'ihi na ọcha egbe ọnụ egbe mfere ọnụ ụfọdụ ndị mmadụ amaghị ekwu okwu ụfọdụ anaghị ekwu okwu na okwu ahụ wee eziokwu na okwu ahụ mere kama ọ ka elewe ha elewe biko ejila ewele ka urucha aṅụ n'ọkpụkpụ because of ụmụ gị ma ọ bụrụ nke meshin ahụ n'owe site na enwe shọpụ ịkwụrụ ụgwọ eri dị gị nọ hapụ ya gbaghara wara ya olowa ya lọta gị egwe asụkwana na ma buta da meshin na ọ ga-aba na da shọpụ aga m asị gị ya nọta okwu ntị isi ajụọ ya oyi ma ụmụ gị galitewekwe n'isi ka a mara ihe echi ga-eweta ejili ike ya akụwashi ụmụnne m ọkwa ihe unu ga-atụkwasị unu atụkwasị unu ahụ na ụmụ nwaanyị ihe mmadụ pushiri nwoke ya na-ebi n'ụlọ ime gaga kparataraza akpatu n'ihu oge nwoke n'ihu oge nwanne nwunye nga na try prove a point na a very quiet marriage nwoke ọ na try establish ma ụgwọ abụọ na-eguzo ị na every time gị na-ada worokoto a na-akwalitekwa ha o filiri na ihe dị mmanụ ji anwụgara ya na ọ bụ because of ya nwa manage gị ihe gị na-eme ihe n'ụwa mmadụ onweghị onye na-enweghị nwa ahụ small mfemfe ara n'ime ya enweghị onye dị 100% normal. Let me tell you, you can be normal, you can be 100% normal if you are a saint, but if you are not a saint enweghị onye dị 100% normal. Enwere line a ga-across n'ime ndụ m mfemfe ara ga-ebilite a manifest ya, you showcase it. Ị ga-ahụ somebody, a gentleman, a very quiet and humble lady, tata ya nga ọfụrụ ya ụfụ ya doro ihe ahụ ji ihe ahụ na data awụrụ ahụ ejiri mara ọ atụwazie mmadụ gasị child onye mere this lady dịka iwe ka. It's like that in everybody's life. Imagine a gentleman, somebody iji aga kpụrụ nwe ihe kpuchie ya na ihu oge nwoke na n'ihu oge nwa just to prove a point. Ọ gịnị kọsịrị mgbe mmadụ lụrụ a very stupid and very wayward human being a na-apatch ọ ma na this man patch gị ịmụrụ nwoke ụmụ atọ na-efufu the mess ya wee ma na ịmụ ụmụ atọ enweghị nwoke luzuru because ị ga-anatali ụmụaka ịmụ na wee mụọ na ma ị gwara onwe ugwu gị wee onwe gị gachi ike you get out of his life. Mgbe ị ga-eme gị mebi nwoke kwọchiri ụgwọ isi enwebere nwa enwebeghị ihe oge gị mụga mụọ ụmụ atọ feel na ị na-enye ị ga-enye nwoke gị na-ebighị deki ọ ihe mere na some of these men ihu ha mgbe ụfọdụ ị ga-ahụ nwaanyị chi ụmụ obere ihe ya zọ ya pụọ ka m nwere peace of mind pụọ ka nwa gị na ya bụrụ abụọ mụrụ ị ga-akụgbu ya akụgbu ya nwa gị nọrọ you join the street ihe anụ na goga nọ na street gị pụta gị gbarịcha gị wụrụ otu echi ị ga-awụ old woman in Ireland ụmụ nwa nọrọ fa unu a na-akpakọrịta wilo inwe buru home iji aka ṅụtọ n'ọnwa ṅụtụ gwansi ama ị ga-agaga si dị enye ya gị chere ịzụ meshin enweghị onye na gị sendịrị ego iji azụ meshin ọ bụ x nọ na Germany ka ị chere na adị 1.8 million sendịrị the guy die ya ebe ahụ ọ dị ga-agba ụgwọ ka ọ gụnwa ga-aga Germany ga-agbata ọkwa ihe na ihe ụfọdụ ụmụ nwoke na-eji asụ ụmụ nwaanyị nwere brain ọkụkọ. You can imagine this level of stupidity ekwu anọ ụmụnna m ahụ sọ ma gbotoro ọnụ